N'akwụkwọ Ihe E Mere nke Mbụ, isi nke 29. Eze Devid gwara nzukọ ahụ niile, sị, Chineke ahọpụtawo Solomọn nwa m nwoke naanị ya, onye dị obere ma dịkwa nro, ọrụ ahụ dịkwa ukwuu, n'ihi na ụlọ a abụghị maka mmadụ kama maka Onyenwe anyị Chineke. Ugbu a maka ụlọ Chineke m, eji m ike m niile kwadebe ya, ọlaedo maka ihe ọlaedo, ọlaọcha maka ihe ọlaọcha, ọla kọpa maka ihe ọla kọpa, igwe maka ihe igwe, osisi maka ihe osisi, nkume maka ịtọ ntọala, nkume ịchekwa ọkụ na agba dị iche iche, nkume dị oke ọnụ ahịa niile, na nkume mabel n'ọtụtụ. Ọzọkwa, n'ihi na obi dị m ụtọ n'ụlọ Chineke m, enwere m ọlaedo na ọlaọcha m, nke m nyere ụlọ Chineke m, e wezụga ihe niile m kwadebere maka ụlọ nsọ ahụ, ihe karịrị puku talent ọlaedo 3 nke Ofa na puku talent ọlaọcha 2 iji kpuchie mgbidi ụlọ ndị ahụ, ọlaedo maka ihe ọlaedo, ọlaọcha maka ihe ọlaọcha, na maka ọrụ niile ndị ọrụ aka na-arụ na ndị ọ dị njikere imeju aka ya taa maka Jehova. Ya mere, ndị isi nke ezinụlọ na ndị isi nke Izrel, ebo Izrel na ndị isi nke puku kwuru puku na narị afọ, na ndị isi nke ndị eze, nyere onwe ha n'afọ ofufo, ha wee nye onyinye maka ozi nke ụlọ Chineke, puku talent ọlaedo 5, puku iberibe 10, puku talent ọlaọcha 10, puku talent osisi 80, na 100,000 talent igwe. Ndị chọtara nkume dị oke ọnụ ahịa webatara ha n'ụlọ nkwakọba ihe nke ụlọ Jehova, site n'aka Jehiel onye Geshọn. Ndị mmadụ ṅụrịrị ọṅụ mgbe o nyere onwe ya n'afọ ofufo, n'ihi na o nyere onwe ya n'afọ ofufo nye Jehova n'obi dị ọcha. Eze Devid ṅụrịkwara ọṅụ ọzọ. Ya mere Devid gọziri Jehova n'ihu nzukọ ahụ dum wee sị, Onye a gọziri agọzi ka ị bụ, nna anyị, nna ruo mgbe ebighị ebi. Jehova gị, ị dị ukwuu, ike, ebube, mmeri na otuto, n'ihi na ihe niile dị n'eluigwe na n'ụwa bụ nke gị. Nke gị bụ alaeze, Jehova, gị onwe gị bụkwa onye dị elu dị ka onyeisi ihe niile. Ọ bụ gị ka akụnụba na nsọpụrụ si bịa, ị na-achịkwa ihe niile, n'aka gị ka ike na ike dị, n'aka gị ka ike dị ime ka mmadụ niile dị ukwuu ma nye gị. Ugbu a Chineke anyị, anyị ekele gị maka na-akpọku aha gị dị ebube ekpere. Ma onye ka m bụ, gịnịkwa ka ndị m bụ, nke m na-enye gị n'afọ ofufo n'ụzọ a? N'ihi na ihe niile si n'aka gị bịa, anyị ewetawokwa gị n'aka gị, n'ihi na n'ihu gị anyị bụ ndị na-awagharị awagharị na ndị ọbịa, dịka ndị nna anyị niile siri dị. Ụbọchị anyị dị ka onyinyo n'elu ụwa, ọ dịghịkwa onye ga-eguzo, Jehova Chineke anyị. Ihe niile a anyị kwadebere ịzụtara gị ụlọ maka aha nsọ gị sitere n'aka gị, ihe niile bụkwa nke gị. Amaara m, Chineke m, na ị na-anwale obi m ma na-enwe mmasị n'ezi omume. Ewepụtala m ihe ndị a niile n'obi m n'afọ ofufo. Ugbu a ahụwokwa m na ndị gị nọ ebe a, na-enye gị obi ụtọ. Jehova, Chineke nke Ebraham na Aịzik na nke Izrel, nna nna anyị ha, debe nke a ruo mgbe ebighị ebi, na ebumnuche na echiche nke obi ndị gị, ma kwadebe obi ha maka gị. Ma nye Solomọn nwa m obi zuru oke iji debe iwu gị, ihe akaebe gị na ụkpụrụ gị, ime ihe niile ma wuo ụlọ m kwadebere. Devid wee gwa nzukọ ahụ dum, sị, Ugbu a gọzienụ Jehova bụ Chineke unu. Nzukọ ahụ dum wee gọzie Jehova bụ Chineke ndị nna nna ha, ha wee kpọọrọ isi ha kpọọ isiala nye Jehova na eze. Ha wee chụọrọ Jehova àjà n'echi ya kwa, ha chụrụ àjà nsure ọkụ nye Jehova, ya bụ 1,000 ehi, 1,000 ebule, 1,000 mgbọ na 1,000 mgbọ tinyere mkpụrụ ha maka ịṅụ ihe ọṅụṅụ na àjà dị ukwuu maka Izrel dum. N'otu ụbọchị ahụ, ha riri ihe ma ṅụọ ihe ọṅụṅụ n'ihu Jehova n'ọṅụ dị ukwuu. Ha wee mee Solomọn nwa Devid eze nke ugboro abụọ, meekwa ya onyeisi n'ihu Jehova, meekwa Zadọk onye nchụàjà. Solomọn wee nọdụ n'ocheeze Jehova dị ka eze n'ọnọdụ Devid nna ya, ihe wee mee nke ọma. Izrel niile wee rubere ya isi, ndị isi niile na ndị dike niile na ụmụ eze Devid niile rubere ya isi. Eze Solomọn Jehova wee mee ka Solomọn dị ukwuu n'anya Izrel niile, o wee nye ya alaeze dị ebube, nke ọ dịghị eze ọ bụla buru ya ụzọ n'Izrel. Devid nwa Jesi wee bụrụ eze Izrel niile. Oge ọ chịrị Izrel bụ narị afọ 460, afọ 10 ọ chịrị na Hebrọn na afọ 330 na Jeruselem. Ọ nwụrụ n'ezi agadi, afọ juru ya, akụnụba na nsọpụrụ, Solomọn nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Ihe niile eze Devid mere, nke mbụ na nke ikpeazụ, ka e deworo n'akwụkwọ nke Samuel Tizza, n'akwụkwọ Netan onye amụma, na n'akwụkwọ Gad onye ọhụụ, tinyere ọbụbụeze ya niile, ike ya na oge ndị so ya, maka alaeze niile nke ụwa.